at war, let's declare war. And everybody know we are at war. There's nothing wrong with that. This is not time for anybody to keep quiet. This is not time for you to even be honoring politicians until things start working. Because don't work. Before you, proud to be a servant of such a heroic people, today I stand before you to proclaim that our heroic youth in the various fronts have turned the tide of this war. They have smashed all enemy offensives directed at our destruction. In the air, they have destroyed systematically the sinews of Nigeria's military might. The Biafran Air Force, small as it is, has stopped the entire oil flow of Nigeria from the mainland west. All protestations to the contrary by the British Broadcasting Corporation and Harold Wilson are mere wishful thinking. Our gallant boys are men tempered of steel. They have wrested the initiative from the Gawan enemy, and the Nigerian hordes are in trepidation and on the point of rout. The confusion of the enemy in the battlefields is only matched by the confusion in his home. Fight on, brave boys, fight on, heroes of our fatherland. Pursue the enemy, harass him, destroy the invader. March on, brave boys, now that victory is in sight. March on and hasten the disintegration of the enemy already set in motion. March on, young men. Enwere ihe onyonyo m fụrụ mgbe a eme protest mgbe nekata ife a wee jụkata onwe m ajụjụ ụnụ mana okenye ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị wee sị ka mmanya okwu ọnụ ụnụ nne ka ndị obodo ndị ugwu ụmụazị ha si wee buru okpiri na-achụ ndị ji egbe wee na-ajụ onwe m ọ bụrụ na be anyị ọ ya dị otu a maka ama m oge a gbara ọsọ abịola o nwere ife gbasara ndị Igbo na ka esi wee napụ abịola ọchịchị mana anyị nwaka wee taa afụfụ ya ngwongwo anyị ka aka wee mebi anyị nwaka wee taa afụfụ ya n'obodo ndị ugwu enwe Mohammed Cartoon ndị be anyị ka aka wee mebiri ife ji wee na-eweta nkụzi abụ ka anyị neba n'anya n'ife na-eme n'etiti ndị be anyị nwanne anyị nwoke Mr. Peter Obi ya na nna ya ukwu bụ late Chief Dim Chukwuemeka Odumegwu Ojukwu nnarụ mmụọ ideology mmadụ na-aba abụrụ the same ideology ha abụrụ the same enetago Mr. Peter Obi's ideology o mere ọfụma mgbe ọ bụ gọvanọ fine iweta ya bịa nso na ideology nna ya Ojukwu efu na ha na-abụrụ ka two sides of a coin o nwere ife bụ na ekwupụtara ekerezu ndị bụ unu wee kwụrụ gị n'azụ iji maatụ enwe ọtụtụ ndị eji ma oge emere election ma EndSARS bụ ndị Igbo wee ruo taa ọtụtụ ndị enwe ọtụtụ ndị eji mgbe emechaa protest EndSARS bụ ndị Igbo wee ruo taa ma ụmụnne anyị na-agba mbọ nwere onwe na-agbanyeghị na onwe ndị ji ewere akpa arụ mana kedu ka ndị na-achị ịnọchite anya anyị n'ọchịchị ife dịka nwanne anyị nwoke Mr. Peter Obi ka o si ekwu nkwu ndị Igbo ekwuchite ya anya ekwubu m ya oge ahụ anyị na-eme ife election asị ka akwụrụgodi ya n'azụ mana onwe ife bụ mmadụ ịdị proud na-ekwupụta maka ụmụnne ya otu ọsọ ọnya dịrị ọtụtụ ụmụnne anyị nọ na nga na-anwụ n'uche m ọ kakwa mma na enwere a warrior karịa na enwere coward allegation niile a na-ebo nwanne anyị nwoke ọ ka o si wee debe onwe ya o mana ama m na ọ bụrụ nna ya ukwu Ojukwu na Messi onye a wee bo ya all these allegations. Nke a number 1 ekwukwa m ya ọzọ Mr. Peter Obi's ideology dịkwa iche enenechago m ya na ideology zik bụ the same nke Rochas Okorocha nke Ọji Ụzọ Kalụ nke Agụiyi Ironsi debere anyị n'ọnọdụ anyị nọ taa ịfụ na ọsọ zik bụ nke ndị obodo a mere immortalize sọsọ afọ ya ka a na-abakarị na airport na stadium nna ya Ojukwu na-azọzi nke ụmụnne ya maka onye kwere mmegbu ọ bụrụ ezigbo mmadụ nna Isaac kwere mmegbu otu esi emegide anyị enwere onye na-ekwuziri anyị ọnụ anyị mgbe Prọfesọ Chinua Achebe late dere Things Fall Apart nke bụ eziokwu na things were together mgbe ahụ o kwesịrị ihe emebiwo ife amaka maka kịta ka ife mere nghasa kposaa letọkọ oge aha si na ife emebigo ụmụ nwaanyị ọ na-aṅụ Igbo
oge ha si n'ife emebiwo, ụmụ nwaanyị ọ na-aṅụ igbo, ha na-aṅụ nkwụ in the open, ha na-adị proud ekwu na ha jee klọb, a na-eji akwụna na ịgba n'iro were anya isi, rapụzie baptizim a na-eme a na-enye ya well articulated and the cosmetic names, akpọ ya hookup, akpọ ya rongiers, akpọ ya nka, akwụna bụ akwụna, ashawo bụ ashawo, ụzọ ọnọsọ gị were ya jee. Ma ụmụ nwoke ọ bụ ha na ha, ndị akwụna na ndị akwụni, ha ncha niile ofu ife ahụ. Nna Izik wee pụta si na afọ ya bụ Zik of Africa. Ọ bụ ete ka esi ejebe nkwụ, ịbụbọ Zik ndị Igbo ịbụrụ nke Afrịka. A na-esi n'ụlọ wee mara mma wee pụwa ama. No place like home. Onye ọwụ na-achị gburu be ya ada achịkwa obodo. Onye agwara ya na abịa ya gwarọkwana ya ji okwu. Ka anyị dozie n'ụba anyị, afa m brọda Paul Chigbo ka ọ dị na. The best of all.